UGWUMBA. Otu nwoke Ebonyi steeti ka abịara ịbịa na ụtọ ndị taksị nyekọtara nsogbu o wee manye mma gbupụ onye taksị aka ọ daa gbupụkwa nke ọzọ ọsị ọma taksị ọma rate ya bụ na ọ bụrụ na ị na-ana m taksị na-ana m rate mana afọ m ihe iji arụ mana ọ ga-enye nsogbu. Ị gaa na chọọchị ịpụ ha na chọọchị ọbụla ma ọ bụ ụmụnna ọbụla ọ na-abụ atụ ego ejiri eme ihe afụrụ anya onye ọbụla ga-adị happy na-ewepụta nke oji ka ọ na-aga n'ihu. Mana nke Naijiria bụ na ihe niile a na-atụ na nke niile a na-ana anyị ọ kachasị kamgbe Jagaban batara n'ọchịchị na enwebeghị nke anyị fụrụ ebe ihe eji eme wee na-enye nsogbu. O wee site na emechaziri ugbu a ọ bụrụ na ndị tax ndị France ka a kpọrọ ka ha bịa na-anara anyị tax ka ha soro na-ana tax na Naijiria ka ha nyere anyị aka na ịnakọta tax ekweghịzi anyị. Ọ bụrụ ndị France ka a kpọtara ka ha bịa na-anata tax nke Naijiria amaghị m ọ dịkwa ka ere na anyị ere biko Epetike ama m na mụ na ya abụghị champion na-abịa n'ihe okwu tax mana anyị niile bụ ndị ga na-atọ ya bụ tax ma ọ bụrụ na o ruo wee sị onye okwu tax a na-ekwu okwu ya ọ kachasị nke a sị n'ọzọ France na-emegide n'okwu ha na-agazi kpọta ndị France nke na-etu isekwu ya ha bụ ihe gwuru m ike. France nke a ọ dị iche na France a chụrụ achụ na Burkina Faso. Ọ na ofu France bụ ọ dị n'iche na France a jide ọ dị francophone countries na Africa na-amịghị ọyị nye na-eme ife British na-eme ECOWAS country. Ofu ihe ahụ na ofu mmiri anọ n'itasu. So ka ihe ndị ahịa kụziri ọ na believe that na Chinese British did not colonize us very well. So ka ihe chọọ under people ka bịa colonize anyị second time. China France na-abịa ịbịa kụziri anyị tax ka ọ na-abịa na ịnata anyị tax as na anyị nwere ndị dị capable na azụpụtabeghị ndị mmadụ ka ọ kiri ha agụta m the story ka na-agba ngharị. Ịma na mụ akwụkwuru na odochaghị m anya mana ihe nsogbu mbụ mgbe a kpọrọ France ịbịaji so na ego maka amaara m na Lagos ebe Jagaban chịchara na Lagos na tax a na-anata na Lagos karịrị ebe ọbụla na a bịara uwenye IGR Lagos steeti mgbe ọ na-achị and kemgbe ahụ ọ na-arị ndị steeti ndị ọzọ dị iche iche tinyegwazi aka mụtawazi etu esi eme ha na-anazi n'Enugu anyị kịta na a na-ana tax nta n'imo ndị ọbụla na-ebe mana nsogbu kịta bụ nke France a bụ ebe nsogbu n'ụdị France ife o ji mere nke France ka a ka na-achụ hapụba from Africa because na obodo niile ha nọ na ya ma ha na-ana ma tax na-ana ma na-ele ọdị mineral resources ebe na-emefete ndị na o nwere obodo na-aga aga ka a ji aka kpata Naijiria ka bịa meela anyị gịnị ijikwa anụ ma ajụ ụmụnye mana ofu ihe bụ ọ bụrụ na idozi beghị ọfụma ndị ọzọ enwere m ebe a na-eme practice ịfụ kịta onye ọbụla mara na Naijiria were resources ndị China si n'azụ na-abịa amịrị a na-anụ ọgụ ebe a ha na-egwuru ụmụ ihe dị n'ala na-eme ihe na ma n'Enugu mgbe ahụ enwere ebe m gara ọ eziokwu na gọvanọ atinye gị ọnụ kịta asị ka ma akpazie ya ọfụma a na-egwu koolu n'Enugu dịkwe ma kịta mana ede egwuzi ya na ụdị n'afọ NRC ndị China pụta na-eme ihe na ndị ọzọ wee fụzie na ndị a na-eme ihe ndị a na-egwu ihe na be ha na uche ha adịghịkwa ya ọ dịkwa ka ha na-arahụ ụra. Amerịka abatara na-achọ ibu isi na sekuriti bata kịta ka ha mere nke ndị France wee gbachi ike ka ha si na tax maka enwetara ebe ị ga-esi bata abatazie oke ndị na-anara tax ahụ nsogbu adị nke a bụ ndị nke anyị mgbe ha na-ekwu mgbe ahụ bọmbụ ji atụrụ ụfọdụ ndị be anyị ihe na fe n'elu asị nọ ndị nke anyị ya bụ na ndị a niile na-abata mara na Naijiria kpọdoro isi n'ala ka a bịa chọọ ụzọ a ga-esi mmiri oil ọ na-abụghị ya kedu ihe na-aga akpọrọ ndị France ọ bụ uhie ya ma Britain ma France ma Amerịka kama na edowe ihe ọjọọ na-abụ anyị nwere ike asị ghara ofu asị m ka ha ndị Amerịka maka na ndị nke ahụ ka na-agatụ chọọchị mana nke France a epetike nsogbu dịkwa. Lagos na ya alfabeta ikekwa ọ bụrụ na akaụntụ ha ma natawo ego enwe chọọ ndị France. For goodness sake, does it mean that na more professionals n'obodo a? Please, the presidency, look deeply into this. We have people trained for these things. And Nigeria got through precarious situation now. Why must we add inflating tax onto it? Economy is not helping anybody. Salaries are not being paid the way it should be. If somebody's salary now cannot buy a bag of rice.
and then we are planning tax and invaders that will invade and start taxation again on our head. I want to make an appeal. This thing will not even crumble our economy. It will devastate everybody. Because the tax we are talking about, both the old women, old men, young men, future generation will fall the same victim. And then what do we expect our youth to do? They will go into higher crime. And it get a time, youth will revolt. Because we get a time, they won't control themselves any longer. Why must we bring France into Nigeria again to come as colonial masters or second colonial masters? It's uncalled for. If you ask me, what we managing now is how do we survive the famine that is in the nation? Whether we like it or not, there's famine. So for us to be talking about taxation raising, and let us come back home, not taxation. Let us start cutting costs, cut down the expense of running a government, slash many things down, cut down some of those things. I love how they cut security details from some of these people, but it's not all. Let us cut the main issues. Cut. There is something we also complain about the entourage of first son of the president. Come on, let us. There's things we do now to cut cost on governance. No, that's why I'm talking to the government. Government. Maka na ya ba agreement assign gi assign no. Oyibo ke na so. Ana ga da maka na assign go agreement. Okay. Ya na ekuzi bu. No, ka ihe dị na ikekwe n'izu na-abịa tupu Christmas a ga-akpọta ndị mmanya ihe gbasara ya bụ agreement asainere unu na-agwara anyị maka na anyị afụbeghị ha niile mana a sị na corporation ahụ bụ na onye na-anatara ga-eritụrụ small ọ wụzere na France bụ afọ ejuan ka akpọtara ka abamihe na ya bụ na asainu gị na ndụmọdụ anyị na-enye gọọmenti dịka ọdụka ihe na-arụ n'iyi ịghọtabere n'okwute ịmụrụ onwe ihe ikwurịta na asainu gị enwere ihe nchọ ka ịghọta polisi bụ ime mmadụ arrest abịara sị gị come on no nwere just come to the counter come and explain to ọga nothing it's no problem just ma ọ bụrụ na ha feel na a ga-emewu ha overpower mana ọ bụrụ na ebe ha bụ egbe kwado a ga-achịkwa egbe match so once iso ha ruo ha na station ị na-anapụta na counter station ụla ibuzo mobile behind the counter ina mu da akwa onye mu na na-apari bụ ma ka ezi ka okwu so change ọkwa ndị France na-abịa ime anyị ihe akụta na akpọ ata ịkụnye enwe mmiri abụrụ problem o take your golden cup kụnye ekwe mmiri ka ọ ṅụchaa ya go and retrieve your cup enwere ike ịchọzie ogbe banana nye oriwezie banana ịnata cup onye ka onye na-enu France ka a na-achụ na Burkina Faso ọ ka bụ problem every day ha na-enye nsogbu all the francophone countries na-achụ France anyị na-achọ ịkpọta anyị akwụkwọ francophone countries so Britain nyere anyị ji na aja anyị na-eji kpọta France ka na-enyekwa anyị rokịta anyị na-achọ ịkpọta France anyị asịpabikwa ihe ha ihe njikwa agwụ n'obodo atana ọhụrụ ndị Igbo abụ the worst anyị nọ n'ọkụ n'ogoro apụ the worst mgbe ifokịta ihe unu ya eme the worst than nke emegoro anyị already because na Nigeria na overtax agbe ife ahụ eme anyị but we still survive unu wetakwa nke a dị ya na o nwere ike France abịa mụọ ọrụ n'aka anyị ka esi wee metins ka ọ gaa ọfụma na-ekwu obodo Nigeria emekwo mmebi unu na-eji kpọta exploiters arụ ya emekwu final nke ọbụla emekwuru osikwo ndị Igbo n'aka ozi anyị n'aka mana epetụga ihe kwesịrị ịghọta bụ na ndị gara kpọọ ha nwere ihe ebu n'obi ọkwụfụrụ ihe a na-asị ka enwe ihe ndị be anyị na-asị ịkụ mmadụ onye oyo dịka na enwere ihe na-eme ịgbakwuru onye a si ya biko nyere m aka ọ bụrụ na mgbe ahụ agbakwuru ha ụfọdụ ekwuo na sị na o nwere ike ịbụ na a chọrọ isi ebe ahụ bupụ nke ebubagoro maka na ọ bụrụ na erute kịta mmadụ na anyị niile amaghị ego na-ebu pasentaji interest ndị anụrụ na nke alfabet bụ 20% ka ọ bụ ha many percent ikekwa bụrụ na nke ndị France bụ 50% amaghị ha ka anyị jisi na anyị ga-akpọta ndị odoro anya ka akọwara anyị ma ọ bụrụ na ndị gọọmenti saịnịrị ya gwara anyị maka na ada agwa anyị ha saịnịrị ọ bụrụ na anyị ma one anyị na-asịsị pasentaji a ha na-eri na tax niile a na-anata na Naịjirịa kedu onye ọ na-abara uru ọkwa na ndị Burkina Faso na ndị Mali na ndị ihe na kopuru a na-achọzi ebe a ga-esi gbachie ụmụ ha abịazi Naịjirịa erekwene Naịjirịa kemgbe ụwa ka elerie China hezekwa ebinye anyị ego obodo na-ekwe ebinye anyị ego anaghịzi achọzi ndị
ndị abịa biri ebiri maka ihe France na-abịa na-abịa ịbịa biri ka e recoup their source of income onwe ihe France nwere ọ bụkwa na ihe a na-achọ bụ Igbo traders ọ gakwa n'ụlọ because kebe eziokwu obodo atụna tax ọbụla ha na-arụ ba n'elu ngwa ahịa anọkwụ ndị ba ya egori ya ọ dị mma biko nke a abụghị okwu a na-ekwu achọchị dịka anyị kwuru unu na nkwa anyị ga-akpọta ndị o doro anya ihe gbasara tax doro anya a ka na-ekwu na abịa na Jenụwarị 2026 na ụmụ ihe tax reform a ga-ebido ọrụ nke ahụ ya edochebeghị anyị anya enyebabeghị etu ọ ga-asị mana ihe anyị maara bụ na etu ọbụla ọ dị oru mgbe ahụ anyị ga-afụwa ọ bụrụ na a sị na ego dị na bankị gị na ama m na-emetụ aka mana ihe ọ bụ na onye ọbụla maka Ojegbani kwuru ya na mbụ kpọbata some more people into the tax net na ndị mmadụ tax natawa ezigbo ego anyị na-agwa ndị gọọmenti bụ na e nwere etu ọ na-abụrụ ịdọkata katapọtụ ọdọbie ndị youth na ha achọ ka ịdọgbuo ofu ụbọchị ọ ga ha emekwa asị mba adị ndụ emegide ya bụ biko ndị na-achị anyị biko ọ bụrụ na ama m na unu anụ ihe nna asụ unu anụghị ndị ga-asụrụ unu ndị ga-akọwara unu ga-akọwara unu na e nwere mgbe a ga-emekata mmadụ ihe ọ sị mba kama ya ihe ga-eme echi ya mee tata na ya bụ ihe ọghọ na overload ọ bụrụ na ihe ju akpa amachie ya ọnụ ya mere tupu ya bụ ihe eju akpa biko unu ga-ewenatatụ aka n'etu esi na-apịa anyị ụtarị maka ihe a bụzi ụtarị mmụọ France na-eji anya ọma ga-elele France kedu the taxation history kedu ife ha na-eme ka na eji wee bụrụ na ha nwa ya abụọ ahụ model as what ịma iwe m abụghị tax a na-abịa na ihe ọbụla a nawara na tax si na wee after all ndị be anyị n'obodo Igbo na-akụ tax akụta ya mmanwụ kama na nsogbu bụ nke a nara ana iji eme gịnị that's the question ọ na-abụghị iji ndị ọchịchị iji na-akwalite onwe ha ma ndị girlfriend ma nwunye ha ma ndị ezinụlọ ụmụ ha ọ na-abụghị anyị na-afụ uru tax ọ bụ n'ụzọ ka anyị na-afụ uru tax mụ na gị na-akwụ inshọransị a na-eme amaara m na ihe karịrị 80% ndị Naijiria ada aga na ịnata inshọransị ma ọ bụrụ na enwere ihe mere moto ha ma ndị na-eme third party insurance ka m ya bụ na ihe a bụ a form of tax a na-akwụ gọọmenti vehicle particulars niile anyị na-eme kwụọ 20-50,000 achịrị akwụkwọ chinye ihe a bụ a form of tax to ndị gọọmenti o mere ka ụzọ dị mma asịghị health insurance nke ụmụ ihe niile anyị na-atụ ya atụgide ya ọ bụrụ na ya bụ ihe ekweghị eju asị kamakwa ya onye ọbụla na-abịa epetika na mbe eziokwu eso ga-anabeghị obi adịrọ anyị mma obi adịrọ Nigeria mma obi adịrọ WUS mma obi adịrọ ndị traders and civil servants mma mezie ndị ọrụ aka ebere nke mazi ha ya akpọ ha a na-achụ tax o nwere ike asị na ha dezorated ife ọbụla mmerụ kpam na ito esi fuel si eme itinye fuel ọnụ ojezu ihe ọbụla a na-eme itinye dọla ọnụ ojezu ihe ọbụla a na-eme ịkpata asa aka enwegasị na ndị big man omeni power na effect ana ije ha na igo mango n'ahịa nwaanyị asị wedatara eti ego tax n'ime because o ji ime ihe da n'aka na big man ọ bụla kwụọ tax na-enu ya biko na ihe ọbụla a na-eme a na-enye ya ọfụma nke a jọkwuru onwe ya a na-ekwokwu tax ọ dịka safe na ọ enyekwa nsogbu tax jọgburu onwe ya that is why eji hate ndị tax ịma na Matthew na-ana tax na akwụkwọ nsọ ọsụsọ onye dịka Jizọs bụ ihe kpọtara ya sachacha ya gbagharịa mmehie enweghị mgbe a na-alaiki ndị tax n'ebe ọbụla kpata ndị si na nwoke Ebonyi were mma gbupụ onye gasị ọma tax ọma rate adịkwa ama emerukwa ya ruo na nke ọkpọ jagara m n'ọnụ ọ ga-erukwe mgbe ahụ mana biko etu ọbụla ọ dị asịghị m onye ọbụla bụghị onye nwa afọ Igbo biko itinye n'aka n'ime ihe na maka na nke anyị ga-apụ iche kama eme ya tax 20 naira etinye 30 naira na ngwa ahịa ka Chineke mezie okwu ndị be anyị ka emesịa UGWUMBA